onye ọ na-wee chọrọ ịta ọjị gba mbọ ụfụna ịnụ ebe a gọrọ ọjị afọ mara ife a gọrọ tupu ịta ọjị maka na ọjị bụ ndụ ọjị dị nsọ ọjị bụ mkpụrụ obi Igbo ọjị is the symbol of Igbo communion ifere ọjị ifuga ana Igbo niile over 400 drugs ji agwọ ndị mmadụ nwe ụfọdụ nji ọjị wee mee alụsị is there to solve problems ọ nsogbu bute alụsị na-adịfe ya efe eji ebe gị dị mma Igbo kpachapụ anya gbasalụ mmụọ nọ n'obodo fanọ na-abụrụ mmụọ n'ala Igbo ị na-anya kịta ọjị nke a dị na cheruru n'elu kwefuli ya yes ị na-akala gara na iru ọjị afọ fena nwere ebe ọ chịtara ụkwụ yes ọjị a bụ nwaanyị ka ọ bụrụ nwoke ị na-anya nke akwa cheru n'elu kwefena ofu ọjị akwa ọkwa ọ nwaanyị ka ọ bụ yes aga m egosi gị ife gbasara nke a kịta ị na-anya anya kịta ị ga-afụ na nke a akala anyị agbawara agbawa ọ gara ogologo n'iru ọjị afọ ọjị agwụ nwoke ka ọ bụ mana m ga-edokwa ya ka o si wee dowe onwe ndị atọ nwere egbu aba ndị atọ nwere mkpudo ife na-egosi na mmụọ kịta n'ebe a kịta bụ ka nwoke n'ebe a na-alụ ọrụ wee gosi na ebe okwu ka ya nọ ime na ebe okwu n'ụka nwere ike isi wepụta agaghị abụ n'aka nwaanyị nọ n'aka nwoke na ebe a na-alụ ọrụ a ga-ekwu nke gbasara ebe ndị ọzọ niile ị ga-afụ ibuso anyị na obodo a anaba na Igbo the 5 Igbo states ifu na o gosiri na ndị anyị na-ayagbu ụmụ nwoke ndị n'ọchịchị ụmụ nwoke n'ọchịchị nke ọzọ o gosiri na ụfọdụ ụmụ nwoke bụ ntosi ị na-achị ya n'Igbo na-ejibe eji gosi ị na-efu na nke a gbapụrụ agbapụ nke a gbapụ agbapụ abụọ anọkọrọ ọnụ anyị na-ekene Chineke na abụọ anọkọrọ ọnụ nwoke na nwaanyị gosi na ndị di na nwunye dị iche iche ọ ga-adị ife mma ise mere o gosiwaziri na o nwere ebe ebi nwere ebe ebi ha ebi ya o nwere ebe ya nwoke nke a nwaanyị nwere ebe ha gbasasịrị gosi na ụfọdụ oge onye tosiri ịnọ n'ụlọ nọzi n'ọfịa gosi na onye n'ọfịa ga-abata unu ife gosiwaziri na sịgbachaba anya n'ọnwa enweghị nwegbe aghara si n'aka ndị ọjọọ ndị bi n'ọfịa ga-abata n'ime unu ka a ga-ekpọ ndị afa afa maka na ọ jara akpọfa afa nke ọzọ o gosiri ntọnana ma ntọnana nke ezinụlọ dị iche iche ma ntọnana nke Igbo n'onwe ma ntọnana nke mmụọ ma nke ụka o gosiri na ụfọdụ ndị mmadụ bụ ndị enwe ebe ha ga-ebi n'ọnwa na fa gbaa mbọ mmụọ ga-enyere fa aka enwe ike rụta nwa ebe ha ga-ebi ebe ha ga na-azụ afịa maka ofu iwe ka ọ bụ ụfọdụ nwere ike gote ụgbọala ife ndị ebe mmadụ na-aba na-apụta weda mmanya aka n'ọnụ nke ọzọ onwe nwoke ma nwaanyị anụbara di ma nwunye gosi na ịgba mbọ nwa obele eluigwe ga-enyere gị aka Chukwu ga-enyere gị aka ị nwee ike nweta ezi obe nke gị ma kpachakwa anya ka ife nọ n'ọfịa ghara ịgasara gị ezinụlọ afọ n'ụzọ dị iche iche oge nkwu gbasara ụmụakụrụ ọkụ mgbu onwe ife gosi gbasara ebe ọrụ Igbo na-azụ afịa ka na obodo a bụ Naijiria ka na ụwa ebe ndị ọzọ mana West Africa mana Europe mana America ebe ọ na Igbo nọ n'ebe dị iche iche Igbo kpachapụ anya gbasara mmụọ nọ n'obodo fanọ na-abụrụ mmụọ n'ala Igbo ya na onye Igbo ejiro ihe o ji wee biri mmụọ ji wee biri wee nọdụ n'ebe afọ a na-egosi na ụfọdụ n'ime nkịta na-enwe nsogbu gbasara mmụọ nọ n'obodo fanọ na ma na-adọghị ụgwọ mmụọ mana na
onye ji Chukwu ji ihe o ji Chukwu ji ihe onye ji Chineke biri n'ebe ọ nọ nọ Asia nọ Europe nọ America ebe nọ na ijiri Chukwu iji wee biri maka sị mmụọ n'aka mmụọ na-egbu a maka kasị ọcha kasị ike ọ ga-abụ ebe ọ na okwuru nke ya akwụrụ nke ndị ọzọ ada ya biko onwe onye Igbo ọbụla ma onye ọ nọ n'obodo ọzọ na-achọ ife aka na-eri na-azụ afịa ma ọ na-alụ ọrụ dị iche iche o ji enweta agali ofu ego Igbo a na-agwa nna mmụọ gị na mmụọ nweghị nne n'ọdụ n'izu ka mmụọ nọ ebe ahụ nọ ghara ịgasara gị ife ọ ga-bụ a sị ha gbara aka na azụ anyị onye ji nke ọzọ akụ n'elughị ụnọ anyị na-ajụ onye abalị ya na ọ bụrụ na ọ na-abụ ịgbasi akụ agwụ n'ụzọ obi ga-eji emepụta bajabụ anyị gụta gị na chi ayọrọ gị na mmụọ nwee na-ada agbakọ ya nke ahụ ndụmọdụ ka a na-adụ ndị nọ n'ebe ndị ọzọ na-abara n'Igbo wee na-agba mbọ dị iche iche ife a gbasara onye nọ na be nke a gbasara onye nọ na be ndị a gbasara onye nọ na be na onye si na obodo pụọ je n'obodo ọzọ wee na-azụ afịa o gosipụtasịrị na ụfọdụ ndị ebe n'obodo ndị ọzọ afọ na ndị eji n'ime ya ndị ekeji ndị akpọ ndị eke na ndị atụrụkpa odi ịma ebe na Igbo mmiri emi egwu atụrụkpa odi ọ ndị eke ka ọ bụ egwu atụrụkpa ọbala aga m agwa gị ụzọ ebe na bụ oloro nwoke lụrụ onye ọcha na ndị a na-acha ka ife mana ife anyị na-ekwu bụ maka akụkọ ife a chi ga-eji chi ga-abọ mana oke a nkọwara ya onye ntị ji anụgo ka anyị wee nwee ike wee bakwa n'ife ọzọ maka na ọ ji anyị fụrụ akwụkwọ ga-awasaghị ngwugwu ka ọ bụ eriri ma ngwugwu mana okelie mata ada anyị ga-atọghị eri ya ọgwụgwụ a eri ọ ga-agba gị daalụ mmụọ na mmadụ ife ọbụla gbasara ala Igbo na-atọ m ụtọ ya mere m ji wee na-ege ntị ka m na-amụta maka na program anyị na-akpọ okwu n'ụka bụ program kwesịrị ka ị mara ife dị n'ụka mara ife dị n'omenala because ama m na efe Igbo nwee meeting point efe Igbo nwee balance ya ma anyị ji wee nesi anya anyị asị ka anyị kpọta mmadụ dịka gị because ijelu ilu n'isi mmiri tata anyị na-ekwu maka ọjị and ịwala ọjị anyị afụ ya n'ụzọ ọzọ na ịwa ọjị ọdịrọ ofele ka anyị si afụ ya ọdịrọ ofele ebe ọ na-awala ọjị na-egosi ndị na-ebe afọ ife dị ka ịma emesịa m ga-aga na ọgbụgbọ ọjị imesịa ọka ị ga-esi hazi ukwu esi na-aga m ga-aga na ọgbụgbọ ọjị maka mmetụ nke aka maka na nwegị si banye n'ime ọjị gbara atọ bụ ọjị ikenga ọjị dike ọ bụrụ na ife dịka na ịbata be mmadụ ọghọsịa ọjị wepụ ọjị afọ onye kpatara ife a ndị oge na-eme a na-awa ọjị na-atụ ya alụ ka ọ bụ ọrụ akwụ na ọ na-awa ọjị na-atụ ya n'afele ndị eme ị ga-awụkọ n'ọjị n'aka were aka etu a kpolie wee wunye n'afele wee mara ife ọjị afụgo onye kpatara nwunye dị iche na ọjị agọrọ agọ na ọjị agọrọ agọ nwe ife Igbo ji agọ ọjị agọ onye bụ na ịchọ ịta ọjị tọọ ọjị ịnọ ebe agọrọ ya nwe ife ọ ga-agọ ya n'ọjị ịta ya omegide gị ihe ọ na onye pụta otu ọzọ ha oge ọjị tọta ọjị nwere isi ụfọdụ nke tasị ọjị ahụ fa ga-enwe nsogbu dịka na nwaanyị ka m gara ijere nga maka na ọjị na ụmụ nwaanyị erika biko ife nchọrọ imere gị bụ na ọ bụ na agwụsị ọjị wụọ ya etu a ọ bụ na ịtọ ka ọ dị ọjị ikenga o gosiri na onye nọ n'irugu ị gaghị ajụ onye ọ bụ ọ dike ka ọ bụ ị ga-esi na ọjị wara ma na onye nọ n'irugu dike ka ọ bụ ịnịze ka ọjị zi tụ nwere ọ bụ na fanja kpụrụ iru na enwere dịka egbu maje na mgbe ọbụla ka ọ ga-esu ebe ahụ
ọ ga-esu ebe ahụ ozugbo gwodo ọ na ọkụrụ gwodobe ọkụrụ onye begodobe ma ọ na nwere ọ toro gosiri na ọ dị egbu aba ọ bụrụ nwere nkọ even ọ dara egbu aba mụrụ dike na-eme ifeọma ka ọ bụ na nke a iji nwayọọ nye ya oche ọfụma na ifeọma ga-esi n'aka ya wee pụta bụ ife buru ibu ọfụma ya bụ na anyị weta ọjị chọọ inwe nzukọ kpesie ekpere gosi ọjị afọ wụọ ọjị afọ ọ ya egosi ma nzukọ a ọ ga-amịta mkpụrụ ma ọ ga-amịta mkpụrụ ma ụkwụ a ga-abị mkpụrụ ọ ga-adị n'ime okwu onye ga-abịa na-aga ife a na-ekwu ọ ga-egosi na ndị nna ga-abịara ebe a ndị ndọrọndọrọ bịara ya sị okwu amụrụ obi onye na-agwa ka ị bere okwu onye bịa nna ga nọ ebe ahụ ya ọ dị na-ekwu ife niile ka m chọrọ ngwa gị n'ihe omenala ndị Igbo atụfuru atụfu etosiri ịchụ ọfụma ife anyị na-ekwu enwere alụsị dị n'ime maka ụfọdụ ndị ụka ga-asị na o nwere alụsị anyị kpara afebe ma anyị na-agọzi mmụọ ma ọ bụ anyị na-agọla alụsị odogwu bụ ka m gwa eziokwu ezi omenala na eziokwu agba ofufe asị omenala ụka bụ ofufe okwu ma ana m ahụ ya ahụ maka na ife erika nwaanyị ụka ezi omenala na ezi ụka bụ ofu ya bụ omenala si n'ụka gara adị abụrụ ezi omenala gaa nyụọ anya n'ime ị ga-afụ ọya eru na ebe ị ga-eje kpatara o ji emegide ụka ebe a na-egbu mmadụ ebe a na-ezu ori ebe a na-anakọ mmadụ ife ụka si na ezi omenala gara adị bụ ajọ ụka na ụka afọ anya ọfụma ị ga-afụ ife ọjọọ ọfa na-eme ezi omenala na ezi ụka bụ ofu ife ife akịda eforo Chineke na-esi n'ọjị ekwu okwu maka na ọjị bụ onye ịkpọrọ afa owele ịkpọ Chukwu ome gị ọbịa ịgba ekwensu ọbịa ya bụ na ife ekwuru ka isi ekwu okwu na-egosi ma ihe mere osi aka Chukwu osi aka ekwensu ka anyị abụọ ndọrọ mụ na mmadụ kọwagolu ndị mmadụ maka ndị nwe ike idesola anyị kịta gịnị bụ ọjị good gịnị bụ ọjị a sị gị na anyị gosi ọjị ma ife ndị ọzọ abanyezie ma ọjị ma ọgbụgbọ ọjị ma ife ndị ọzọ maka orika nke ize bụ ọjị bụ mkpụrụ obi Igbo ụfọdụ gị na anya ife na ọ dị ka mkpụrụ obi ife ahụ ife mkpọrọ ya ọjị arụ ọsọsọ omenala jikọtara Igbo na eji kpọ ya ọjị ọ gwazi mkpụrụ obi ndị Igbo ndị gwazi ọ dị ka mkpụrụ obi na-achịkwa ọbara ọbara ọjị a dịrị ụdị nwere nke na-achị uhie uhie nwere na-achị ọbara ọbara ụfọdụ oge ọ gwazi nke ọzọ na-acha ọcha na-akpọ ọjị ugo ine anya na ọjị a efu na ịchọba achọwa ebe ọjị si pụta ya ma ọjị ọ bụ onye Igbo ifu na ọjị si ebe tere aka ọ na baribada na mbala Afrịka ka bụ rainforest wee pụta ma ife ataziri ọjị dịka ọjị ọ bụ onye Igbo ụna Igbo meziri ọjị ghọrọ ife ọzọ ma ndị Igbo onye akpara aka ghọrọ ife ọzọ ndị Awụsa na-ata ọjị a na-atagodo ezefe agwụ ya bụ na Igbo akara Awụsa ata ọjị Awụsa ji emeli nri ya achọwa esi ọjị a ndị Igbo na ndị Awụsa kedu onye kara wee fọ ọjị a n'anya na ife aka Igbo fọ ọjị a n'anya ị ga na Yoruba ha jiri emeri mgbele afịa efu isi agba mgbele ọjị a na Yoruba izie mgbe mmadụ Igbo amara ife ọjị mana ife kpatara Igbo nke Igbo ji ebuzi ọkacha ile bụ na Igbo ji ọjị eme omenala ha ji ọjị ekpe ekpele ka ntinye etu afọ ha ji ọjị ebeku Chukwu ha ji ata ndị mmụọ arụ na ntị ha ji agba Chukwu izu wee gabazie mana ihe anya efu gịnị meziri ọjị ji pụzi iche n'ala Igbo ọjị dị nsọ
gaa jụọ okenye ọbụla ihe kpatara ị na-abịa n'ọjị eji n'aka rụrụ alụ were abịa ijikwa rụrụ wee bịa ọjị wara taa gị gbaa gị ama gbaa gị ọtọ iru ndị na-afụ ụzọ onye ga-abịa be gị awasị ọjị onye nwa okuru ewere akpa ya na ife ọjị gwara ka o ji wee na ọjị na-ekwu okwu mana Igbo kịta ada fa nwere ntị fada n'ife gwa anya fada afụ ụzọ anyị gọghị ahụ ifere ga nwaanyị nkwuwe nke a nwaanyị nọ ebe agbara ọjị gwara m ọjị ọjị ike nga ọjị ike na-abịa na ọgbọ ọjị nwaanyị nọ n'ọjị ike nga nwa nwaanyị nọ n'ime gosi na nwoke buru ụzọ bịa na Igbo tupu nwaanyị abịa o nwere ka a ga-esi okoso ọjị ike nga wee gasị nwaanyị apụtasị agụghị ọjị ga anya ọtọ ọjị afọ ọ na obu nwa n'afọ nwa ga-apụ ọ nọ ebe amụ nwa ọ nọ ga abụzi nwa ọzọ ọjị a dịka ji a na-akpọ ji nwaanyị eri ya biko onye ọ na-wee chọrọ ịta ọjị gba mbọ ụfụna ihe nọ ebe a gọrọ ọjị afọ mara ife a gọrọ tupu ịta ọjị ebute ya ata ọjị ga ndị ọba anyị nafa n'igwe masị ya na anyị nwere ọjị ọ naghị ọjị ndị ọnụ taa anyị n'ogbe ya ntụ ndị mmụọ ata oche ete dịbede ibe ijegocha ọjị ọzọ ị ga-enyekwa ya bụ na ife ọzọ dị n'ọjị maka ife a dị mkpa n'ugwu a ga-ekwu ya gaa n'iru ọjị dị nsọ ihe kpara ọjị wee dị nsọ maka na ọjị bụ ndụ wetara ọjị ma gịnị wetara ndụ ya ana m abanye ụfọdụ ife siri ike kịta ịmasị na ji eji ọnwụrụ ọnwụ egburu ji eji chụọ aja ọ ga-eburili ome ọjị bụ ndụ ị na ife na-abịa na Igbo ife na-abọ bụ ndụ mmiri bụ ndụ ọjị bụ ndụ n'ụfọdụ ka abịa n'ife a na-agọ agọ na Igbo ọ dị ife nata na-agọ agọ na Igbo a na-agọ mmụọ a na-agọ ọfọ a na-agọ ọjị mana ọjị ka ya agọ mmụọ na-agọ ọfọ ife ọgụgụ dị ya n'Igbo ife ọjị igwe dị nsọ bụ na Igbo jelu n'ime ọfịa gbute ọjị kpọrịta anyị n'ụlọ aga m akọrọ akụkọ ka ọjị si wee bịa ogologo akwụkwọ mana mesị aga m akọ akụkọ afọ origa ọdụ ụzọ akụkọ iri mana nchịkọta ha bụ na Igbo ba n'ime ọhịa wụata ọjị kpọrọ ya nata n'ụlọ dọọ ya ọdụ dọọ ya asụ maka ọhịa bụ ihe a na-akpọ consecration na ị gara weta ihe adịghị asọ nọ n'ime ọhịa kpọta ife afọ techaa ya wụchaa ya rụnyere ihe mmụọ nwe gịnị ka o were na-enyere gị aka na-enye gị ma akụnụba na-enye gị arụ ike na-emegide gị ndị ilo gị na-enyekwu gị akụnụba nke ma nwa ma ife niile efukwana ife afọ abụrụzi ife ọ bụ na mbụ ọ nwere oge ife ọzọ ịma ndị Igbo bụ homo symbolicus ọ ndị na-eji ife were atụnyere ife eji si na ife kwụrụ ife akwụdebe ya bụ na etu afọ esi do ya azọ wee wụghata anyị gosiziri na ọ bụrụ ozi sọsọ mmadụ nwe ọha mmụọ ezogwu na onwe nwere ya bụ na abịa na ife ọnụ a na-ekwu gbasara ọjị dị asọ eji aka rụrụ alụ atụrụ ọjị onye kpata ụfọdụ oge mmesịa kwuru ihe gbasara ụmụ nwaanyị na ọjị ma ọ ga-atụrụ nwa ọjị ma ọkụ nwa ọjị na ife ndị ọzọ anyị ga-ekwu gbasara ya n'ụzọ ma ọ ga-awụ nkwụ ọjị na ife ndị ọzọ abịa mwụpụ na ọjị dị asọ tụ ansị wee kwuo kịta ọ dị ụzọ ife one mene m chọrọ imetụ aka gbasara ọjị ikwue na ijiri ọjị nabata m eji ọjị anabata mmadụ nke bụ na bụ onye agụ unowu ma nye ya ọjị onye amara ife nya ma aja na ju ife n'Igbo nyere ma ọ gwụrụ nweghị inyelie nye ya ọjị oji nwe ọnọdụ anị ghọta na iji ọbịa nabata ma bata ụfọdụ ga-egbo na-eti ọjị nzu na nzu obi ọcha akaka anyị afịa na ụbọchị na anọ ma ọ ka anyị tụ ọzọ hazi aka ndị isi nweghazi aka ndị ọzọ nweghazi aka so mana ife bịara gosi ebe na
ka isi fom ka nsi efogo isi atụ anyị na Igbo sị na egburu m ebe na abụ zuo ofu etu anyị siwa aka m ka ọ dị ya eji ọjị anata mmadụ na Igbo abịa si m gwa sị na ọ dị nke ọzọ na Igbo ka a na-emekala ife a n'ụzọ dị omimi nke afọ kwụrụ nke ọzọ egwenya eziwana ndị Igbo ada ata ọjị ka ndị ọzọ ịma ndị nnekwu mana fa natakwa ọjị Igbo na-ata ọjị eji aba gosi ọjị onye tara ọjị onye Igbo enyoghị enyo ịma kịta nwere gosi ọjị ofere ewere mmeka ma etinye n'ọnụ ji ha bịa ọta nyonya bụ enyo maka na onye afọ obi adọ na ebi gị na nwere ofu obi nke ọzọkwazi iji ọjị agba ụfọdụ ndị Igbo jikwa ọjị agba mgbele kazi ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ka njekwu na ụfọdụ ga-asụ nwaanyị agaghị eme nke ọ gaghị eme nke ọ gaghị eme nke mana ụmụ nwaanyị na-eme gbasara ọjị na-egbele ọjị ka o si mọsịmọsịba mana afịa mbe niile lekwa ọjị nwere ele so nke afọ bụ ụzọ ife na-atọ dị mkpa nnukwu mere nwere ọzọ eji ọjị achụ aja o ji bụ ndụ ọdụ oji ogbu ọbara nwere ụfọdụ aja ọ ga-achụọ ụlọ ọjị chụọ ana nke ọzọ achọrọ m ịgwa gị na abịa n'ọjị omenala dị ọjị na ọdịnala dị iche iche mgbe m ga-agwazi ijikwa ọjị agwọ ọya ụfọdụ mkpụrụ ọgwụ a na-eme ịma ana m enye ọgwụ enwere m over 400 drugs ji agwọ ndị mmadụ nwere ụfọdụ nji ọjị wee mee ndị ọcha jikwazi ọjị afa alụ ọgwụ mkpụrụ ọgwụ ma ife dị iche iche mana ife nchọrọ iji metụrụ aka na ife a bụ na abịa na ọdịnala na omenala ịma gwa ndị mmadụ fa ọ bụrụ ofu nke na-asị na ọdịnala bụ tradition omenala bụ culture is a lie ose itụnyere agwụ na agwụ abụrụ ofu every translator is a traitor a ga-achọ ife ọzọ ga-agwa anyị ife a na-ekwu ọrụ gị gwara sị m na uru okwu n'oge bụ communication yes ya bụ na ọ dị mkpa nnukwu ga-aghọta gbasara ọjị a na-ekwu na ọjị dị omimi tupu m kwuo ka esi wee si n'omenala ọjị banye na ọdịnala ọjị ka m kwuo ife a na mmadụ bịara ebe gị nye ya ọjị bụ omenala mana di nwaanyị nwụrụ agbata nwaanyị afọ kefe ya aka azụ kefe ya aka na-agba azụ wee tie osu ọjị wee kefe ya aka na azụ afọ wee hunata ya oju ọnụ wee kpụọ ọjị ana ọ bụrụ omenala ka ọ bụ ọdịnala ka ọ bụ ka ọdịnala gawa n'ọnya gburu di ya mmụọ etigbue nke a bụrụ omenala nke a bụ ọdịnala maka na ebulu mmadụ ji ebe onye ọbịa bịara ebe mmadụ achị aka na okefe ga-azụ ọ bụrụ omenala ka ọ bụ e kwuru na ife dị iche na omenala ọdịnala bụ omenala gado nsogbu pụta n'ime omenala ada asọlvụ problem ka tinye etu afọ ọ dakwu nsogbu ọdịnala na nkịta a na-ezu ori agara agara omenala ga-akwụsị ori ọdịnala ga-akwụsị ori nkịta na gechi ọ ka ndị mmadụ ji agba na udo asị ha jere nke ọzọ jere nke ọzọ amaghị akpafa kịta ka eziokwu wee pụta mana o gosikwara na ndị mmadụ anọ ọdịnala Chukwu ọfụma ma ya na ọdịnala Chukwu ha ma Chineke pụtara ọnụ a na-emeghe n'onye mere alụ ya egosi kịta na ọjị eji omenala jiwezi eme ọdịnala n'ụzọ dị iche iche nke ọzọ bụ na ọjị ọ bụrụ na nwaanyị adafụ nsọ ya ọfụma na nwaanyị na-achọ nwa ya ife a na-akpọ contraceptive spirits ịmana abịa na ife na-ebe ife a na-ebu ịchọ ịgwa mmụọ okwu ọjị ga ya gwa mmụọ okwu nwere ife ọzọ ga-agwa mmụọ okwu na-abụrụ ọjị oge nga bara ụgbọ ọjị kịta ife na
ife ndị na Igbo dị n'ime ọjị so ịchọ isi na mmụọ fere mmadụ si na mmadụ fere na afịa banye na ụmụ anụmanụ banye n'osisi banye n'ugbo banye na anị ọjị nwere ife ọ dị ka anyị ọjị is the symbol of Igbo communion. It is the microcosm of the Igbo world. Ife na ọjị efuga ana Igbo niile asụghị m ife ọjị Igbo ife ọjị Igbo asụghị isi ife ọjị kwugworo ọ na-ewute anyị na ụfọdụ na-agọzi gworo ndị okenye na-agọ gworo kịta ọ dọrọ mma ọ da mmadụ onwe na-agọ gworo ụfọdụ na-agọzi aṅala na-agọ ọjị ya bụ na ofu ife dị mkpa nnukwu na ife ndị a niile bụ etere ụgba etere ose ọjị dị nsọ eji ọjị ayọta Chineke ife ọma jiri ọjị akagbu ajọ ife eji ọjị agọgbu ajọ mmụọ gọgbu ajọ mmadụ gọgbu ife ọjọọ onwe ebe mmụọ na-enye nsogbu dịka akwali ọmụmụ akwali ọmụmụ a na-ekwu ụfọdụ okwu a nwoke na-egosi ngida nke Igbo adịghị ụka na Igbo na-eje ụka abịa na Igbo adịghị ụka nwe ebe a na-akpọ akwali ọmụmụ ma ọ da ụfọdụ ka eji onye ka njikwa akwali ọmụmụ na ọda bụkwazi ọdịnala ọ bụrụ omenala na Igbo adịghị efe alụsị alụsị is there to solve problems ọ nsogbu bute alụsị na adịghị efe ya efe eji eme gịnị ebe gị dị mma ife ajọrọ mmadụ ọ dị mma ya bụ onwe ebe nwere ụdị ife afọ agbakọnọ ndị niile bụ ndị bụ experts na-ewetagasị ụfọdụ ife gasị enwere ike achọta ife dịka ụfọdụ osi na-adụ adụ bụ mkpụrụ n'elu nwere ike chọọ ife dịka ọ bụrụ ndị amara onwefa ebe na-ekwu Igbo adịghị ụka na-ekwu Igbo na-eje ụka ngalaba nke na-eje ụka enwere ike weta ewu dị ime a ga-afụ na ewu a dị ime ọ bụ nwa n'afọ ma chita ọkọ chi ụmụ ọnụ ndị ọjọọ na-emezi alụ ha chọọ ifere ga nwaanyị dị ime ma chọọ di na nwunye na ụmụfa emesi ife a o nwere ụgwọ eji eme anya kpatara ụfọdụ oge ife a na ụfọdụ ga-apụta site na ebugo alụsị ebugo mmụọ ebugo nke a ụfọdụ oge ife a na-egbu ọsọ aja na simenti gị na-egbu osisi maka ife ị na-egbu nwere isi nwee obi nwee ekwe nwee ụkwụ na ije nwere ike ibu ya ojewala ibuzi aja na simenti na ọzọ ife na ọ bụrụ ife anụ arụ ka ọ bụ ife mmụọ ka ọ bụ ya bụ ị na-enezi ife a ka ọ na-aga ọ bụrụ na ụgwọ afọ eji wee bụ ife afọ kịta ụka bịaziri ife na-aga na-ejezi ụdị ife afọ so ụgwọ afọ ebido iji isi ọbara n'isi ọgbụgba ndụ achọgharị ndị nne ndị nọ n'ụgwọ mmụọ afọ